ka nọ na-agagharị na-enwe ihe na-alụ dịka onye ntorobịa ebe ị na-achọ ọlụ Igbo maọbụ na-ekpesa na ego a na-akwụ gị pere mpe n'ihi ajọ ọnọdụ ala Naịjirịa. Ngwa ebezila n'ihi na o nwere ụzọ kwesịrị ntụkwasị obi bụrụ ụzọ kwụbara aka ọtọ ị ga-eji wee nweta ihe ị na-eme na-enweghị mkpakasị ahụ ma ọ bụ ha na ịmara etu ị ga-esi wee ji ekwentị gị na-eme ihe ga-aba ụlọ. Onye ọla bụ Chinelo Onwuzilike kọrọ anyị akụkọ a n'uju gere ka o si wee kọwa ya. Bụ ihe ịkpalite obi ndị mmadụ ka esi wee kụziere ụmụ ntorobịa ka ha ga-esi wee were ekwentị ha wee na-arụ ọrụ, nke ọ bụ ndị Forsman na Bordenfors bụ ndị kụziri ha ihe ọmụmụ nke a, ma sikwazie na mgbe ha na-eme ya na ha ga-abụ ndị ga na-enyekwa ndị ọzọ ọmụmụ. Mgbe ọ na-agwazi ha okwu ka onye middle manager ya bụ Forsman and Bordenfors bụ Maazị George Chigozie sịrị na ha bụ ndị na-akwalite ihe ejije eji azụ ahịa nke esi na ịntanetị wee na-ewepụta, si na mgbe ha na-eme nke a na ha na-akwụ onye ọbụla ụgwọ ka o si arụkwa ọrụ ya. N'otu aka ahụ, onye intermediate manager bụ Oriakụ Abi Amarachi sịrị na mgbe ha na-arụzu ihe ha kwesịrị ịrụ na ha ga na-enwetakwa ego nke onwe ha ma kpọọ ndị mmadụ oku ka ha donyere ndị a ukwu. N'otu aka ahụ ka otu onye ewere n'ọrụ bụ Chioma Ekweli sịrị na agbanyeghị na ya bụ ọrụ na-enye ego na ọ na-enye mmụta, na-enyekwa ọrụ, na-emekwa ka a na-arụkọta ọrụ ọnụ ma na-enyekwa ihe gbasara agụmakwụkwọ. Ha nwegasịrị isi ọnọdụ na Abuja, Lagos, Ogun ya na Anambra steeti nke dị na Ọka. Abụ m Chinelo Onwuzilike maka akụkọ ụwa.